ugochitubelu. Nwoke ọma na oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erigo anyị fọnta mba gị, ndị oche eri anyị fọnta mba gị. Fọdụ asị kara aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke faka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, wepekwa chọọchị fa, okpuru ụka adakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na-anọ n'isi. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ na soshal midia maọbụ n'eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, dụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ 4 cardinal things that brings uchu and alụ. 4 cardinal things that brings uchu and alụ. That is negative energy and abominations. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Febụwarị gara aga anyị ga-achịkọta ya taa. So ndị na-esonye na aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya na their WhatsApp numbers only. Echefuna na anyị anaghị esho ihe ọrụ na social media, anyị anaghịkwa esho testimonies maka na ọ dịrọ necessary. Mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Ọ bụrụ na ị chọrọ isonye na nke ọnwa Maachị, ebukwa ego nke ọnwa Maachị. In fact, o nwere ndị book go through 2024 ka ha ga-adị iche. Ihe m na-achịkọwara gị bụ na aja mbụ n'elu aja ipụta ihe, aja esigoro ya bụrụ ihe ọtụtụ ndị mmadụ elu. Ịchọ isonye na aja, ihe ị ga-eme forward ya 3 prayer request. Anyị debe n'ọlta na-achụ aja, na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị nganye na ọnwa agwụ. N'isi ụtụtụ a, ejego dị na tempụl chụọ aja, gaa ụfọdụ isi ndị enyi anyị na ndị niile sonye na aja. Ihe ị ga-eme wee forward ya 3 prayer request, ime token donation. Chat am na WhatsApp. I wasn't got other details I need for you in order to book you. But I na-achịkọta anyị ga-enye na mmiri, je chụọ ndị mmiri aja, gbagota na temple, chụọ aja to entities of powers nọ na temple. Jee n'ebe nchụ aja, kwuo ebu, wee mesara aka. I can tell you, nwanne chụba aja. Site n'ịchụ aja, ị na-erede ime onwe gị from any guilt, any debt. Na-enwetakwuru onwe gị blessings. Yes. So I want to show you na aja ka ọnwa na-abịa maọbụ ọnwa abaghị n'ọnwa ofu ọnwa March. Send the message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871.
0871 maọbụ 0805 7837672 0805 7837672. Then anyị gabazie na nkụzi gbara ọkpụrụ anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Echefukwala ma ọ bụrụ na ị na-esonyere anyị site n'Eziokwu TV, onwe nkụzi anyị laikiri ya ma ọ bụ na ị chọrọ ịma nkụzi ndị ọzọ anyị na-akụzi n'ọdịnala ụbọchị ọbụla, anyị nwere over 1000 lectures anyị kụziri n'ọdịnala. Jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite ka ị nwee ike wọchịa ya. Ọ bụrụ na ị na-esonyekwa m site n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na my YouTube channel Ugochitubelu Movie Productions wọchịa ya, ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube wọchịa ya. Yes, etu aka ihe esi nweta ọkwa nnọọ Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies wọchịbazie. Ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị n'ebe ọ dị ukwuu. Then ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa. Nkụzi anyị ji maka ya wee bịa bụ ihe niile ị kwesịrị ịma. Yes, anyị wee kwuo na nkụzi anyị ji bịa taata gbara ọkpụrụkpụ dị egwu. Ihe anyị chọrọ ịkọwara gị bụ 4 things you must avoid. You must avoid, and those 4 things will attract oraifite, uchu, and the other attract abominable act to you. Those things will, some of the things now block your path. Some of the things na cry, that's not your uncle. Or your uncle, they make all one million. Making even if somebody wish you evil, and if you are living the right and you are well protected, you protect your vibrations by longing for what is noble, what is right, what is pure, longing for pure vibrations. Definitely, send that negative vibration towards your direction. The protective power, the aura that is protecting you, because you're always thinking towards what is noble, we push it back. The law of karma will take its course. Yes. So what you must avoid if you don't like negative things around you, pay attention and listen attentively. 1. Ihe ọbụla bụ alụ, well known to you that this is alụ in your custom. Yes, n'ọdịnala bụ unu. Maka na nkụ dị na mba na-eghere mba gị. Ihe ahụ ịma na ọ bụ alụ, and n'ilu gị na ntị gị na ihe agba alụ, don't do it. Don't do it. Yes. Don't do it. Maka na ihe ọbụla i mere on earth nwere equal reaction. So avoid it. Number 1. Ihe ga-eme na ụmụ ihe ndị a bụ ama cite si example. Then you werezi ile gị wee gụọ eze ọnụ. Ị na-ege ntị. Nke mbụ, wepụ aka n'ihe ọbụla bụ abomination. A sị na ihe abụ alụ. Mmenye some instances, ijirizi aka gị mara ihe ndị ọzọ, maka na I will not be able to mention all because of time. 1. Alụkwọ nwa. N'ọdịnala Igbo, avoid a married woman if you're a man. If you're a man, avoid a married woman. Nwaanyị ọbụla di na anụ. Nwaanyị ọbụla ego di mere n'isi ya ka dị n'isi ya. Nwaanyị ọbụla ejebere je severe the relationship, ya bụ nkwekọrịta ahụ, the two families nkwekọrịta, di na nwunye wee sara ọkụ. Avoid her. Avoid her like a leprosy. Na-ege ntị. Avoid her. Ọ bụrụ na ị chọrọ i destroy yourself. Yes. Ọ bụrụ ha na itinye aka na ya, ị commit to abominable act. Ije na iwu the 10 commandments, ya febe ọsọ ga-ewu n'ọkụ mmadụ ibe ha n'ukwu. When you are a man, you always, if nwunye mmadụ, ị na-ewu nwoke ahụ n'ukwu, na-achọ ụzọ ị ga-esi wee napụ ya nwunye ya.
enwezie ka esi wee nwee slight misunderstanding, isizie the opportunity wee divide aha dị more ka ọ wee bala gị ka iwee nweta ọchịchị obi gị ibu alụ. Nwere ihe na-aghọta? Ọ bụrụ na ịbụ onye na-esonye instigate na-efuru nwaanyị anyị mana nwunye mmadụ mana maka ihe na ya na-alụbi ya anya, o nwezie ka ya dị esi wee nwee obere nghọtahie which is normal, ijizie iwere opportunity a wee mụ ya ọkụ wee si anya ekwekwana ya kwechiri no gree for anybody, ka iwee tisi anya bụ ezinụlọ, ka iwee use the opportunity wee bata ibu alụ. Ị na-ege ntị? Nke a bụ ofu. Nke ịbụa na-eweta alụ. Never you sleep with anybody that is your bloodline. Your relative, but your cousin, but your nephew, but your cousin. Ihe ọsọ kpọọ ya oyibo ka eso, mana ọdịnala Igbo nke a niile nwe nwanne gị. Is an abominable act. That abominable act, ijekwa na-asị ka ijekwu nwoke ibe gị ma ọ bụrụ nwaanyị, isi ka ijekwu nwaanyị ibe gị, is an abominable act. Ị need ka mmadụ gwa gị ya. Alụkwa nwa ka ọ bụ n'ala Igbo. Yes, avoid it. The third one, itinyekwa n'aka n'ịkwafu ọbara. In any guise, itinye n'aka n'ịkwafu ihe ọbụla bụ ịkwafu ọbara n'ụdị ọbụla iji wee mee ya anya, whether direct or indirect. Alụ ka ọ bụ. Mgbe gburugburu, mgbe ezinụlọ ụkwụ ụkwa, maka na our ancestors understand na ihe ọbụla bụ alụ nwere their consequence. Alụ dị n'ụzọ gị, alụ abụrụ ife ọ na-abụ emesịa eme n'afa nna kpee nna ya n'eluigwe ekele Maria kpee ugboro iri kpee otu ọdịnala na nwa na nwa nsọ ugboro iri jee morning mass na-agba alụ, ọ bụrụ eziokwu. Alụ ihe mere wu you desecrated the land, and na ana efuru na-agọzi mmadụ. Ka anyị gabagoro n'iru, anyị ka ya bịa kọwaa ya ọfụma. So wepụ aka n'ihe ọbụla bụ ịkwafu ọbara. Ndị nna anyị ha, mgbe ndị mmadụ kwafuru ọbara mgbe gboo, ọtụtụ ezinụlọ gbara ọsọ, gbaa ọsọ ya na-agba ọsọ ọchụ. Akwafu ya n'ọbara, enwere consequence. Ịkwafu ọbara dị n'ụdị dị iche iche, dịka nsikwu na ị nwere ike ịkwafu ọbara directly or indirectly. Esikwana ka ime ya na onye ọzọ mere, maka na mmiri maa ngwere, oke na ngwere maa mmiri, ọkọcha ngwere ọ dị aka oke. Esikwana na ndị ọzọ mere ka ime. Onye ọbụla na-eme uwe mgbe onye a ga-ebido taba afụfụ ya, ime anụ ya, maka gị na ya na-ebi n'ofu ụwa. Mgbe ọ ga-reincarnate again taba afụfụ, ma mgbe ọ ga-efesiwe the consequence of the mpịawa azụ dị n'ihe o mere, ị ma not be there. Maka na ịhapụ onye ahụ ihe o butere ọja ya na imi na ọnụ ya. So gịnị ka m na-ekwu maka ya? Itinye n'aka n'ịkwafu ọbara. Ịkwafu ọbara tụrụ igbu mmadụ direct, ọ ịkwafu ọbara n'ịkọmitere aka gị site n'ime abortion. Gbaa ọsọ ya. Onwe onye tụbara ime for any reason na ị chọrọ ịnụ ya nọ, then take care of the responsibility till ọmụọ nwa. Ọ kwesịrị ime itikwa n'aka inye na mmadụ ndụmọdụ directly or indirectly, or ịsọpọtụ mmadụ ya tinye aka na ihe dị otu a na ọkwa ịkwafu ọbara indirectly. Nke a bụ abominable act. Nke ọzọ, ị ga-agba mbọ wepụ aka na ya na-ebutekwa ụchụ, mana ọtụtụ ndị mmadụ amarọ.
bụ nke ịnọ ka anyị chọrọ ịkọwara gị. Igbu mmadụ ya bụ ịgba ama asị, false testimony against somebody. Nke a na-ebute ọra. Nke a na-achịkọwara gị be very common, mana o destroy ọtụtụ ndị mmadụ through inwetara ha ihe a na-akpọ ọra. Ịkpacha anya, character deformation. Ịkpacha anya mmadụ na onye a na ihe a na omere ya, mana ihe wee bụ n'obi gị ewu to bring this person down. Ịgba amasị gbagide mmadụ ibe gị, ọ dị na one of the commandments. Ịgba amasị gbagide mmadụ ibe gị, ọ na-agbawa obi. Calling somebody names. Enwego ọtụtụ ndị mmadụ eji ewe na n'iyi date. Ọ bụgo na onye adịghị emeta ọfụma, especially ama amasị ịmalụ wee gbagide onye akpọrọ ọrụ, ọ bụrụ ngwa kpọrọ ya ọrụ, ọ bụrụ na ọ dị emeta ọfụma, hapụ ndị kpọrọ ya ọrụ ka ha deal with the person than ịpụta public forge ya what is not true. Character deformation in order to bring the person down. Ọ bụrụ na ị bring the person down, lend onye a useless, ọ pụọ ka ọ na-ebe arịrị ihe o mere, kere uru ị nweta anya. Ọ bụrụ na ime onye ahụ ka ọ baa into depression, ghara ịnọ n'ihu ọrịa, ọrụ anwa akpọrọ ya ka ọrụ ya arịa. Ị na-achụpụ nkịta na nsọ gị eri. Ndị mmadụ na-eleghara ihe anya, mana ka ngwa gị ihe a si destroy ọtụtụ ndị mmadụ. Malụ na ọ bụrụ mmadụ niile ka ị ga-enwe character deformation n'ebe ha nọ. Ị na-afrị onye ya enwegodo ihe o mewu, ụmụ mmụọ na ndị kpọrọ ya ọrụ ga-eme something ka mmadụ ga-atụ idu ya mfụ na ya bụ ihe nwere the consequence. Ọ nwe onye a na-akpọ Elisha, kama niile go the story na ancient book na Old Testament. O nwere isi nkwọcha, o nwere ebe ahịa ntutu adịrị n'isi, isi na-eti kolikoli. O wee bụrụ na ya bụ nwoke na-aga ụmụazị, ọgwụ ụmụazị ahụ bụ okenye, maka na okenye amaghị egwu ana wago. Ndị okenye should have stop them, gwa ha na ihe a na-eme adịrọ mma. Mana enwere ike onye nwe ụmụazị, ọ bụrụ ife ha nụtara na ọnụ ndị okenye ka ndị okenye na-ekwu, ha nwazokwute ekwubezie, ma duto na ha abụ ụmụazị, ha fọ isisie nke ha out. Ndị okenye nwere ike na-ekwu na nzuzo, mana ya nwe ụmụazị etu obi ụmụazị dị, ha pụtazie n'ilo na-akpọ Ịlaịja na-agara onwunye, nwere onye ọ tụpụrụ n'ọnụ, a na-akpọ ya Ịlaịja onye isi nkwọcha, Ịlaịja onye isi nkwọcha. Ama niile go the story na Bible. Yes, ewee sị Ịlaịja wee iwe nke ukwuu. Probably o nwere ike ọ na-enyebu ha warning over time. Ihe a na-ewe ezigbo iwe, they continue n'ụdị ka e wee butuo ya, n'ụdị ka e wee kpọnịa ya, n'ụdị ka e wee nye bad influence. Amara m ihe what they stand to gain. You want onwe gị na-eme ihe, kedu what do you stand to gain? Yes, for this is best known to you. Now, o wee mee gịnị? Ha wee na-ekwudabụ ife, ewee sị Ịlaịja wee iwe nke ukwuu, ewee sị iwe ahụ o nwere trigger ụmụ anụ ndọgbu. Ha wee pụta, ewee sị na anụ ndọgbu bịa dọgbusi ụmụazị ndị a. Kedu ihe mmụta dị na ya? Ihe mmụta dị na ya bụ na o nwere mgbe ị ga-enwe character deformation, ị trigger the person's anger, which nwere ike ibutere gị ihe mgbu n'ọdịnihu. So avoid it. Character deformation, okay, what do you start to get just to bring the person down? Ị na-afụ ihe na-eme na social media, ụfọdụ na-eme ya ka ha wee nweta followers maka ihe na ọ na-achọ ego Facebook. Ekwuona m onye ọbụla na-eyuzu blue maka ihe ịchọwazi onye ya agbasaga, klasị na na-akpa ịsaga, ịchọwazi onye ya agbawo, ịgba onye awọ, ị na-achọ followers, ị na-achọ ego Facebook. And ịmaozi na ụdọ, ọwụ na etibie ụdọ, kechikwa ụdọ, ọmeluzi the length. So ị nwere ike isi na-agba onye asaga, and the na-agba onye asaga, what you are bringing in, the garbages you are throwing at the person, ị mara ọ bụrụ rere,
mana ihe chọrọ bụ ka imebie afọ ya ka i wee nweta ego. Ọtụtụ n'ime ụnụ nwere ike na ihe a very simple thing, mana ọnwụgwụ ụfọdụ ndị ya agbacha ụwa pụọ na-ebe akwa ime abalị ma arahụ ụra, o nwere ike ịba into depression. What do you stand to gain? Echefukwara na ọ dịkwa na 10 commandments ga-agba na-amụ agha amụ ụgha gbagide mmadụ ibe gị. Maka ogbugo ọtụtụ ndị mmadụ, ị nwere ike a na-ekwu okwu ikpe ọchụ a nche na ọsọ mgbe i were mma gbuo mmadụ, ma ọ bụ mgbe ime gịnị ịgbara mmadụ egbe. Enwere ka ị ga-ehi iyi ekwu na mmadụ mee ihe ọjọọ, yes, enwere ka ihe esi wee correct onye anwa, mana ị na-correct ya with fact, na-correct ya with love, na-correct ya for the fact na ị chọrọ ka o change ya. Mana ibuna n'obi ka ị gwa ya ka ọ ghara ịrahụzi ụra abalị, ibuna n'obi ka ị gwa ya ka the set or her self-esteem gbatuo. Ị na-ege ntị? O nwere onye dị perfect, mana ịna-enye mmadụ correction, nye mmadụ correction ka onye a were a better person. It must be done out of love. That correction ị na-enye onye a must be done out of love. Once that correction ị na-enye onye a is done out of wickedness and hatred, it becomes something else. Ọ bụrụ ihe ga-eweta ọrụ a. Mana ọ bụrụ na the correction ị na-enye onye a is born out of genuine and sincere love, a thing of joy. So what am I saying? You know your intention. Whenever you are correcting somebody, you know your intention. The person will feel it. Actually, nature the person amal out of hatred. The nature bring it down. And before out of the abundance of the heart, the mouth speaks. So when we know that thing now, before he decide to make them mad, you must have hate to go now from the bottom of your heart. So out of the abundance of the heart, you cook that say you cook that. Makasi for the so all them will do every culture because of acid. Then yeah, he don't correct to out of love, out of sincere love, no. But in that correct to only to bring the person down. All no one will hear your job. About the correction, but the problem. But the manner and the intention of that correction, we have made a bring your job. And the more he be announced bad intention towards the person, he hates go nyawa. You are weaving negative vibes, and they are showing negative vibes because that negative vibes you are showing is negative longing, negative wish. Because here you must wish it before you carry it out. All you can is say that out of the abundance of the heart, the mouth speaks. So now we bring you towards that person, and it was your opportunity here to venture out. So my brother, my sister, and I walk good anya, and then it's yourself. So over nature, you redeem the karma of your previous earth life. Start today, turn a new leaf. Ọtụtụ ndị mmadụ nwere ike isi na-ekwu okwu gbasara ancestral curse. Ị can go ihe ya ghọta gbasara that ancestral of a thing. Ọ bụrụ na their family egosiri wickedness, war to commit so many abnormalities. The only way you ever inherit it, instead of going for a spade, instead of going on a new leaf, you continue na-ekwuru na anya ukwu na-ejiri mara ndị ajọ omume ahụ eji wee mara ndị nna nna gị ha. O nwere ihe ọchị fụtara ya. Instead, a na-ekwu na gị nwa ọkụkọ mara ọnụ na nsị, i were ọba na nwunye. A na-ekwu na nke ndị nna nna gị ha mere adịrị mma. You continue na ajọ omume na obi ọjọọ nke ndị nna nna gị ha. So in this case, a ga-eji ajọ omume nke ndị bụ nna continue oge na nke gị nwa bụ nwa, maka ihe na ene gị na nna gị bụ na ndị nna nna gị bụ ene na nwa ma ofu akwa. Maka ihe a ga-eji ajọ omume nke ndị nna gị wee lotakwa ihe ị na-eme ga-elotakwa iwe ihe ndị nna gị ha mere ebe were wee lota gị. Mana ọ bụrụ na itolitere i wee nụ mpụ na ọtọ ikwu gị ma ọ ibe gị mere, i wee sị no, this is abominable thing, this is abomination. I wee sị on your own that you will never.
support such abominable act. Na ịma support ihe ọjọọ. Ọ bụrụ na o nwere onye dị well known to you na nna gị ma ọ bụ nne gị mejọrọ, you go for appeasement, you go for restitution. Such a thing will never come to you, because from day one you stand aright. Instead you go differently and call a spade a spade. Therefore, amaechi ihe ọjọọ nna mere wee nata gị. Ifu na ebe isi connect onwe gị to those ancestral cause. You know why? Because now you continue in the path of wrong, negative part of your people, of your ancestors. Man, ọ bụrụ na ịkwụdokwuru si mba, emulate whatever that is good for your lineage, for your ancestors. But that aspect of wickedness, committing murder and the abomination, you should know. Waka pilot, there. Nature knows that you are there. Therefore, amazing how we hear that. Madam Babia will continue the wickedness of your father. Then, Oga body turn. The agate will attack. Yes. Our family, I remember in the family as an Anahammer Ajume. Madam, we are told there, name more go. Near Mazy Bomume, Obodo Negal, Ajumen Niana. Yotaria, or Mapania, a Meudo. In Egancy, Managrican Nako, yet Nachikoabu, Namobona. He gets you enough free. Put it on a new leaf. We do so over goodies in creation. So that Kehina Maro, Garemadi. So, on where Bob is well commits any Basara abominable act. We do today, we will restitution. We do today, we will reparation. We do today, what I came on offer to call our command. I won't email to her. I can tell you, all things he made before, we will overlook. Upon all they commit the abomination, they were there for Makane Poalo, don't can you members we headed off, members we headed to us. We will be totally free. Maki no one up to the rubber. Ogbuefi. Get a candy to Makia. Obrona, Anna Banana, and of you were damaged. Obin damaged. Kaobiawa, Namwa, they believe that accuse Maki him in the past. Comado need to go. Machigaria. Sanos of the tour. Torn name. We don't be busy bondo. We don't chase yet. We don't chubacha. Sanos of the tour. You will pay restitution for what you have done in the past. And whatever your people, your lineage, your people have committed in the past. Sanos of the tour. You know them wrong. Kine men kakachugo kept me here in the negotiating Mapudori. Nobody. Tata, I don't go to Chicota. You want to not put the Ikusa. Kusa the short, but not the precise. You were Julia. Send the message in the WhatsApp 0813 82 43 871 0813 82 43 871 or 0805 78 37 672 0805 78 37 672. Kine men kakachugo kept me here in the negotiating. I won't even ask you more to talk about what I have to be. Chat them now. I go more for this in the Venezuela. I didn't ever talk on a share button. Difference of the temple and the children of the temple. Ask Mama alone. Ask him Nakakaya Mon, that's Jayamon. Ask much as he or joy a mon, Yamo. What's the food on that Ufer? Ufer Amapuzion, Yabuelu. Ask more as he or enjoy a mon, Yamo. Ask more that you don't know or your job. You put it on. Had him on here. Or the back, actually in the no doubt. Ask them no one where we get to a try. They must know you, woman. You go to the own. Oborna, in be him, or the back. I was at the king, my mother.